agwa m ya ma nwoke nwoke agha akọ nke ọkpọ na-asị m ọ na-agwa m na onye na-erikwe ya riri gị ya pandai cukup. Oh, ayam. Anjir. Dia wan mayau. Yang gua. Kayak gana. Buat dulu. Oh, teba, bulu teba. Mmaku. Teba ba na dey nso. What's the difference to say? Oh, okay. You want one? Cầm non cũng bom xe. Mamma mia, hur ljud. Kaçırge. Abani onu. Ne, ya cheleku. Bom. O pon ko bi hin. Ai wotare na ya na ego. Ke Igbo enwe.
Pọtawa ya ọsịsọ anyị na ahụ. Kwa ngwa gị na otobo ga na-alacha ihe. Ife ọma ka o si nọ n'elu ahụ alacha. Alachara ihe. Có quá. Không cái sao được không? Có này chứ mới là hay. Có quá năm này ya muốn này na này. Có phụ ta có đi bán món chi. Lấy chi đi mua ra. Tôi có chi vậy ya cái. Phải dùng phụ thuộc khám ya bán là đâu? Ona no wen. Mà nhiều khu bộ ô giới sáng nữa. Không có cái này gì đấy. Em ấy chỉ cần. Đâu không phải nào bắt họ bắt. Có chi gì in luôn cái nào. Cái của nó. Có gì mà? Có gì mà. Yo à. Phải thế. Thank you. Mà đi chơi qua chỗ này vô cái này mấy mình. Ăn nó phải. Then no hit the dog can get it. Vlillage ever had that closer. Agwa bịa mewe ka nwoke. Agha akọ nke ọkpọ na ọsị mbọrọ na otukwa ego. Na otukwa ego. Mma, abụọkwa mma, o sugiri asugiri. Bịa. Jim gụrụ agba. Mgbe ka mma ọhụ ego. Amasị ebe abata palọ. Emechikwa dọrọ wa. Oke nke mma na ihe mepụta. Ọ ka mma ma mma anyị ọ dị ebe ahụ. Okay, well, what I chose that I call that what it togo. What was our family?
Okay, what I told her from there. Hey, Jen, what? Auntie, good afternoon. Oh, yeah, we are in the other end of the morning. I see in the above. See this fish. Here. One year we should be careful. Yeah, no, Igbo.
video ya go. This is the achi. Grinded achi. Just. Okay. Make a blonde now. Pardon. Yo, this is the fresh ora, direct from the tree. Come, hello. God, yeah. Man, you know I'm not gonna do it. I think I want. It's not gonna work with that. This is the grinded corn. I can do it now. My video, my say, I would have just buy over here. When What's going on for you? Go. That was the news, Sam. No busty. Okay. Oh, go see the better. Hey, you want that? Okay. Come on. If you did it, if you are waking, we're going to see fire for Toto. I have 1 minute.
Let's go para com a mãe, que banana. Puxa aqui, The soup is done. And this I got. That's not a meal like Jeremy down. I see that night now. Every all I want. No, only we had it going. Don't you have a lower fat? No, we're on table. Make up a chicken. Masaba. Why high name? Masaba. Mam no dey here. Oh, last year home to take go bia here na just bia ka again now. Oh, to take on this. Mam uzo won na bia. To take on this year. Me to take go bia. Nke na no mma bia ko ibu nta. Bia. Ba, mma bia so mma la na ngene ta bia. They no so bother. Where the girl biscuit. We shall want to hear she will no say that why you. Get the video for ka. E bi do da de ba mo kan na. I just say we can go inside there. No, check what can be for inside there. Na ko bi say. No, they have we check but we give you. I'm not working na ndi DJ no mo na etu fit ya na na egwu. Ihe ọ na-akọrọ gị bụ amaghị ihe okwu. DJ hụrụ nwe egwu ya kpọkpọfe nwaanyị esori na. Bafu gọọmenti dị anyị 732 na ihe gafe ọkarị. Ihe gbasara ya niile. What's I know? Wait to do simple. Very simple. I'm telling you like. I thought I thought you know me here. Who dey we see we o? Table manners. Mama kata pale. Table manners. Apa he. Table manners. Ni awa ni o ke sebese. E ke na we. One day dia manum. Police ni really work on it. Wan ka easy. Tito him na. Yeah, metu ye. Ma ke bush. Ebe so ri ashiri. Na ma de. No fa wa. So metu na ri awo fi ba. Ogo fa na akpụ. Akpụ wota. Kama ye nu akpụ ga olo kolokolo nwe di yo ku ebe aso enu. Onwe ihe mere anọ me. Am be kana. Am do ke ga se ta. Oge be ya. Akwa ahụ share ike instead of ịta ya mmiri, ule ede ahụ chizie your software. House called on the kasuri gide we go ne hete won ofuma. Thank you. Oh. Oh. Mama jiwe mo fa wo le ni ya da mo ko. Auntie, they are why not on a table.
ịbịachikwa ịbịachi ahịa patago ya anyị ọ gbasalụ ọ bụghị maka nke a amụrụ m obi ego abịara agbara onye na-agba ya bịa gbara oge m mmeri Holy Spirit juru ebe chi gbara oge m a ịgbara ịhụ na m na-erikwa ya nwata ahụ chikwara m ogwe ya dị anya na-egwu nye m ya na ihe na-adị m ise ego ọzọ ya na ngazi m pụrụ apụ ihe kuwe ọsị ebe ahụ n'anya adam na ụzọ ma ọgwụ ihe taa Ibadan onye ha o ji wee bụrụ nri ọka onye o ji bụrụ nri ọka ogbu mma na na mma onye ori jekwa ndị chukwu efere ya ike ebe o jigoro ọnụ ya sị na ọ kpagharị vuri mana akpụ bụ starch ma ivo anyị chọrọ ivu bịa ga-akpa dị ọ n'Enugu ife achị nke a dị egwu mgbagono mgbe ahụ anyị dị m mama shi gị ya ka anyị hụ onye kpụrụ efere ka aha enwe ndị ekpụrụ efere thank you very much enwe m bonus inwe bonus emeghe na ọchịchọ ma ọ gwere ọ tagbuo nke ebute ebe m gwere nke ya so eme ya ahụ bụ na ihe nnata ọ bụ ọdịnala ndị ugbo anyị na-aga bụ n'ebe gbanyetewe oyibo n'Easter ma ọ Krismas ihe ma nke ọ bụla idere aka ebe m dị aka n'ahụ ọ ga-egbu isi n'ahụ ọ bụ m ahụ